Mommy, Sweetheart. Maka gịnị obob na na-asị enwere m ezigbo idea, enwere m ezigbo idea? Ah ah, ọ na m ekwutere ya? Kwutere ya. Ị ma ya? Ee, enwere m ezigbo atụmatụ. Mommy, nnukwu ka o si ekwu ya. Ehe, so onye sikwa onye anụgo m ife okwu na enwere m ezigbo idea, so gịnị emezi idea? Maka gịnị ji atụgharịzi atụgharị, ada atụgharị atụgharị? Atụgharịrọkwa m ya. Sị na enwere m ezigbo, so enwere m ezigbo atụmatụ, enwere m ezigbo idea. Kedu ife dị ichezi? Ọ bụ ezigbo idea. I have a good idea ma ọ bụ enwere m ezigbo atụmatụ. Chimo, chegodi. So I have a good idea mana enwere m ezigbo atụmatụ. Ị chọrọ isi oyibo ka Igbo? Ngwakwa ngwakwa anya agwakwa nkwa n'ife o mee. O nwere ife o mee. Ka ife o mekwanụ? Ada atụgharị atụgharị, ada agwọ ya agwọ. Ọ da agwọkwa ya agwọkwa. So mma asụ oyibo ma ọ bụ Igbo, so ka ebe ma nkọwa nne gwagwaza m ife m ekwu. Na German, eh? Na German. Chere kene, kụzi kene, kụzisielu m Igbo na oyibo, gbasasịalụ m ya ọfụma ka emezielu m German, so I have a good idea ehe na enwere m ezigbo atụmatụ. Okay. Mommy, Yes. akụziri gị ya na German. Okay. Ich habe eine gute Idee. Okay, ich habe eine gute Idee. Mommy, Mommy. Ekwute m ya nụ. Ich habe eine gute Idee. Okay, m kwuo onye etu ahụ, ich habe eine gute Idee. Ọnọdụ, ich habe eine gute Idee. Okay. Ich, Ja. Ich habe eine gute Idee. Okay, ich habe eine gute Idee.